Onye njikwa onyeisi oche kansụl ime obodo Njikoka Barrister Chinedu Ononiba debenyere aha Mmadu 1,000 na kansụl ime obodo ahụ n'ime atụmatụ nke ego ndokwaba nleta ahụike ọdịnihu bụ Anambra State Health Insurance Scheme ma kwụọrọ ọtụtụ ndị mmadụ ụgwọ akwụkwọ bụ ndị na-akwado ile ule UTME bụ ule JAMB na-achịkọba eji aba mahadum. Kiri ka akụkọ nra n'uju. Chief of Protocol nyegara Gọvanọ Chukwuma Soludo bụ Maazị Chinedu Nwoye gosipụtara mwute ya maka na ndị mmadụ anaghị eje ụlọ ọgwụ ka enete ha anya ọfụma ma ha bụkwazi ndị na-eji aka ha enye onwe ha ọgwụ yanakwa atụnyeru ndị na-elekasị ọgwụ aghara n'ụzọ. O kwukwaziri na amụma ASHIA bụ iji wee wote ezi ọnọdụ ahụike nyegara ndị steeti a yanakwa n'ọnụ ego dị ana. N'okwu nke ya, ọkaiwu Ononiba kelere Gọvanọ Soludo maka ọrụ ụzọ anọ o ji bụ nke a na-alụ n'okpuru ọchịchị ha ma kọwakwa na amụma bụ nke ga-agbaso ịkwado ọnọdụ ahụike nakwa agụmakwụkwọ bụ nke ha na-esonye. N'aka nke ya, onye kọmishọna na-afụ maka ahụike na steeti a bụ Dọkịta Afamobidike yanakwazi onye nnọchite anya otu World Health Organization bụ Maazị Ndubisi Ọjị ha kwuru na okpuru ọchịchị Njikoka bụ nke bụ ọpụrụiche n'ebe o metụtara ịza oku ngwa ngwa n'ebe gbasara ahụike na steeti a ma rụtụkwazị aka na onyinye pụrụ iche onye ọchịchị ọbụla ga-enye ndị ọ na-achị bụ onyinye ahụike. Mama na papa ihe obi ni bụ na ma diabetes ma hypertension ma isi ukwu mgbu and isi ị ga hospital ị na-alụzi ọgwụ na-efu kịta ị na-aghọta ihe ọ na-ekwu ọ bụ na ihe ebi 70 years na ọ chọrọ ka o biwe ndụ 100 years. So Mayor, thank you so much.